Anthonia. Kristo were obi ebere ka nwanne anyị anyị maka na o kwenyere na Kristo ya bụ dịka onye onye nzọpụta ya onye dị ndụ na-achị ebighị ebighị ebi. Ọnụnụ anyị nọ n'elu ụlọ welite n'obi elu They were not to Pagabas and one in the episode of the name of Naya. And a Pope Francis, and Bishop and Valere, Doña Yamaka Dennis, and the church leader. The Napa would go to Anthonia Chimezie Onuorah. Only some one cup walk or the a bench pattern of Maggie do young wear, that can have roots, nothing is a long way. The Napa of my teaching to point with an Onuorah. Wherever a Poatan does something around the end, he will be. I know you're in there. Can you submit my reading because I just said things possible here. That was something God can do something. You better check, you can go watch one, then do it. I so far need to be here to there, then I just Christ one. Omnis honor et gloria, gloria secula seculorum.
ya nri n'ozu ije nsọpụta ụwa. Iko were ebere site n'oke ụlọ nwanyị ya Anthonia ketara na sakramenti ya. Nyere ihe oche n'oriri nke ahụ dị ebi ha na eze gị. Anyị nyere nke a site na Kristi diwe n'anyị. Ka Chukwu pụrụ n'ihe niile, onye kere unu ebe a nọ na mgbe unu ga-ana na okwu ndiga na nke ogeji ya na-achị azụ ya ka mma. Ana m asị na okwu obere ruo unu isi ajọ nwa afọ na adịkwara gwa unu. Ana m asị na ọrụ elu elu ama akwụkwọ nke anyị ọzọ. Bịara sọsọ ma akwụkwọ Chineke akwụkwọ Chineke dị ọkụ mmadụ. A ga-ekele anyị ntị mkpọ na akụkọ mmadụ n'ụwa. Onye a ga-eji okwu Chineke ihe unu. Ana m asị na atụrụ ọbụla ha mmadụ. Anyị kpọbiri dịka ezigbo ndị otu Kristi ndị anụmanụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị nwere otu mmadụ ọzọ Chineke onye na-enye ihe niile. Okwurịta abụọ otu nwaanyị ya n'afọ Anthonia, onye anyị ga-enye ugbu a na-adịghị ike ka onye ihe ọnọdụ site n'ike nke mmụọ nsọ n'etiti ndị nsọ ya. Onye Anthonia site n'otu ndị nsọ na nke ndị niile kwenyere aga. O gosi ebere n'ikpe ọ ga-ekpe ya. Nwanne anyị a bụ onye eji ọnwụ gbapụta, onye akwụkwọ ugwu oji, onye mere ka ya na nna dịkwa na mma, onye buru ugbu aka ka ezigbo onye nche atụrụ ahụ. Ka Chineke mee ka onye ezi esi na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebi ebi. Aṅụrị nke na-enwe ụlọ ngosi na mmekọ nke ndị nsọ. Anyị ga-aka site na nchekwa anyị oge eso Kristi n'ike ọzọ n'ụbọchị ikpeazụ aka ndị niile na-ahụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile iji gọzie oge nwaanyị ya na ndụ oge ahụ na-enwe ahụ. Ka ọma ndị ahụ na-eri ịrịta mma, anyị ga-amata obi ọma dị n'ebe anyị nọ, mmekọ nke ndị nsọ niile n'ime Kristi. Ya mere onye ebere na-etiri anyị ya na-ayọ gị n'ozi n'ụwa, wee mee ka Anthonia ụzọ dị paradaịs. Anyekwala anyị pụrụ ịka nọ n'ụwa aka. Anyị wetiri nkụzi nke okwu a na-akụziri anyị n'aka steeti ụmụ anyị n'oge, wee banye n'ime ga-ege esisi nke Kristi. Tupu ahụ na anyị na Anthonia ga-esi nọnyere n'oge niile. Anyị nyere onye ndị ya site na Kristi iwebara. Amen.
isi na ndụ nke akpọrọ nwanne anyị Anthonia. Kristi bụ onye nke mbụ si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị nke dara ada gbanwee yi ahụ nke ebe si. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara udo nke ya, mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Ka anyị kpee ekpere maka nwanne anyị Anthonia. Ka anyị yọọ onye nwe anyị Jesu Kristi sị ma onwe bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m ọbụla dị m asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Ọzọ onye ọbụla dị ndụ kwere na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị. Ka gị onye gbara anya mmiri n'ihe ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri anyị arịọ Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Anthonia ndụ ebighị ebi anyị arịọ Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Ka gị onye kwere onye ori nke chegharị nkwa iru paradaịs nabata nwanne anyị bụ Anthonia n'eluigwe anyị arịọ Kristi. Anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Excuse me. Anthonia. Glory Anthonia Christian and Nova. Neither Onuorah. No Yoruba, there is another matter. Neither you look at our British and Catholic Church. I just Makana. If I do, Onuorah, Magura, Sugura, Okuba, I put you on. Manachile Kabule, you can't shoot my castle. Sera Jesu Kristo ni hai. Amen. Glory to Jesu Kristo. Biko na pande Onuorah no moba. Ayi ne nyemma niile jale bai kene. Okaritas ni St. Joseph Catholic Church. Na ndi bia no yala na ndi no yala yi. Ebera ai bona ebo nyo aso ti ro tinyere ba no ma. Chineke ga-esita site na mbịa niile n'aha Jizọs. Amen. Anyị na-arịọ kwa na a ga na-anwụ anwụ mana ebere anyị bụ na ọnwụ mberede na ọnwụ elu ha arụ amalite anyị ọzọ. Onye ichue ka orie a na ọhụka iweta na-ekele Chineke. Asị na ọ ga-adịra anyị niile ma dịkwara unu mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. I have brought this to Pilate about circumstances and place and time where you do on a mistake very lucky. So there be one of you that I say why I am. Here can be see where the lucky where they can be see. I tell you go see where we know how many years well. There don't. All young go my age. Just to follow over start. There they are. So thank you be Anthonia. Thank you be.
today, tomorrow no more. Today,